Ya ndị be anyị kenekwa m unu ọzọ, biko asị m ka m bịa ka m kwuo okwu a ka m nwere ohere a wee sị unu biko nụ ebe m nọ na I stand for the truth and I stand for God and I stand with God. Biko na nwere onye na-akwele n'azụ whether Evangelist Ebuka Obi o, whether Mbaka o, whether Adoration, whether Zion, but the truth is the truth. Ikwekwana ka ekwensu use again this end time wee bido division in the church. Ihe ọbụla ha mee within themselves. You have your own right as mmadụ i disagree with ihe ha kwu. Onwere nkuzi ha kuzi gị your spirit anabataro. You have the right i dey say na spirit anabataro nka. If you want to walk away silently. Ibutara onwe gị abụmọnụ. Ibutara gị onwe gị abụmọnụ. Ihe a na-ekwu na it may look stupid, but I know what I'm saying. I know exactly what I'm saying. Maka na gịnị mee? Onye nne ya ṅụchara nkwụ na Bible, ụmụazị Lot, after drinking and everything, despite his atrocities, mana nke fọlọ nne ya chịba ọchị, nne ya bụrụ ya ọnụ, mana nke cover nakedness mpịa, anyị maka the two stories wee ga. Mana biko n'udo, we know some fathers and some elders na-eme ihe na ihe dị aṅa. Maka sometimes old age, as na mgbe mmadụ kala nka ka ọ na-eme ka ụmụazị. That is when you have to sometimes learn to know people and their weaknesses. If you know somebody and know their weaknesses, you know how to follow them. Ọ bụrụ na onye abụọ na-ekwu okwu mere ihe na-eme agwa dị aṅa, o nwere ka o si meweda ati inepụli ya anya onye ala na uche. That does not mean na ihe agụ ji eme ebube adịrị agụ na mbọ. Biko n'udo, no matter on ọbụ na nkịta si agụ si wee ka nka, a lion is still a lion. No matter on ọbụ na agụ si wee ka nka, a lion remains gịnị, a lion. Biko n'udo ndị be anyị. And no matter si na ọnwụ nwoke gụrụ egwu Chijioke gụrụ egwu ọsị ọnụ ọbụla efi si wee dị, no matter ọnụ ọbụla efi si wee taa arụ na iji ọgaranya karị ya n'ụkwụ. O wee bụrụ gịnị biko nụ ndị otu Fada Mbaka zuo n'ike, ndị otu Evangelist Ebuka Obi zuo n'ike. Biko n'udo a na-agbawa anụnwa a na-agbawa. Chetakwa na anyị niile bụ gịnị Christian. N'ezianụ the most important thing, the most painful thing about this thing, n'ezianụ ndị dibịa anya nzu, ndị dibịa na mara their left from their right, ndị dibịa that you can boldly say that yes, you are in the right religion, you are in the right place of worship. Now you have your freedom of will, freedom of worship, and you can proudly talk to your father in your private of your room. Mana nke a bụzi you must jelele ebe arọbi na-agụ nọ kọọlị ya kpokpokpo n'ụtụtụ tupu otete. But this is you and your God that you can boldly worship. N'ezianụ ụmụ dibịa mpịa mmụọ dibịa anụ nwapụtara na-etile anyị ọnụ na chọọchị. What a shame and what a disgrace. Ihele na-eme, that is one Jepta West can kwu ihe anụ nwana. Onye ọbụla, to your tent, O Israel. To your tent, O Israel. Peter, michi ya mma gị n'ọbọ. If you have risen that sword, michi ya n'ọbọ. Biko. Peter, michi ya mma gị n'ọbọ. Like I said, Peter, michi ya mma gị n'ọbọ. Do not this gidi. You shouldn't warrant you baby na-ekwu anyhow. No matter the evidence in where. Sometimes learn to control your tongue, learn to control who you are. Sometimes what makes you wise is that when you know what to say and when to say it and how to say it. Because the Bible says, and the sons of Issachar are the people that understand the times and season and know what Israel ought to do. They know the times, they know the season, and they know what Israel ought to do. Because if you have any evidence against anybody or even him and Evangelist Ebuka Obi akpogogi for RNG, come out and prove it. A man and Mbaka akpogogi for RNG, come out and prove it. Come out and prove it, because now a man say na akpogogi RNG among transaction details, among third party, among one pota, among one pota. Let's stop all this thing. Hey, arrange. Okay, Cornell made that arrange. Who is the person? Let's learn to talk with fact and evidence. Bikono. Ini na na-ekwu onye abụrụ ya, onye na-eme jealousy, onye na-eme agwaghị nso na ọsọ Mbaka na-enwele Evangelist Ebuka Obi jealousy. No, Evangelist Ebuka Obi is envied by all.
is envied by all tribe because it's not easy to stay in a strange land and prosper and multitude nations. Evangelist because he's not a person, he's a nation. Mbaka is a kingmaker. He's also a nation. Imangwa I'm saying on one evangelist Mbaka kubal habolo mmadu today. Imagine no one evangelist kuba habolo mmadu today. No, you can't do that. Because no matter what drag it will only bring division. Because ndemela abulo dogudi side will not agree. Ndemela abulo dogudi side will not agree. At the end of the day, obolo kwa gine the full million can also need that. You any platform now, use it to preach peace. Use it to preach peace. Cordino.